Onye Obodo, Onye Obodo, Onye Obodo, Onye Obodo, Onye Obodo, Onye Obodo. Aga chelu. Mas chelu go. Ewe. Eno na Maazị Nduka nwụrụ n'abalị. What? Maazị Nduka. Keke bụ Maazị Nduka. Mpachi bụ nna. Okay. Hey. So less in perfect peace. Ezigbo mmadụ. Ị na ife gbuye? Mbawo. Ị nwere ide ife gbuye? Gwana m ife gbuye. Asị na poison gbuye. Ndị mmadụ. Kedụ bụ ndị mmadụ? Ọ bụrụ na nwa na-enye poison n'obodo a. Bụ mmụnwa. Keke bụ nke nwere na-aga agọ. Iche obodo dị ka m na-atụ ụjọ. Ọ ga-anya nwere respect. Onye obodo mmụnwa na-enye. Ife ọ gara ya ntị ihe mba ịjụ gị. Poison gị gburu Mpachi bụ nna ka poison ndị ọzọ. Abụrụ na na-enye nsị, ọ gị na-enye nsị. Ọgwụ eduru gị na-eme. Poison gị bụ Mpachi bụ nna ka ọ bụrụ poison gị. Ada m enye poison onye obodo. Ị na-enye poison. Ada m enye poison onye obodo. Kụchalụ, ụkọ ụwa nke ego. Aka ka m akụchalụ. Nke nwachi poison na-eme give away. Ochi poison na-eme ọgọ. So ife na-achị kọwarụ m na in parenthesis mana mgbuo gị sam ebe a ya mgbashi ya gị na anya fọrọ poison iji ịchọgide saachị ya nwere saachị ya gị maka mgbuo gị sam ọga on action dobe onwe gị ọfụma ịbịakwa saachị gwara m anya saachị gị maka gị ji wepụrụ onye nze ọya ọga m ọsashu na nwa nso ị na-enye poison agara n'ofu ebe ịchọrọ na atọ gị ụjọ si m onye nze na nwayọ abụ m onye ịpụ unu ezu ya na shu obodo ị na-afọ maka na akpa ogbu onye nze ka iwenye enu think say they wise you be mumu they call other people mumu 70 years old man ha Jesus ụmụ ibe aka amasị ọ bụrụ surprise nke ị na-enye kwukwu abashu ị na-enye enu ule na-enye ukwu abashu ifele mee gị shame on you iburu poison na akpa na-agagharị na-achọ ndị egbu mere onwe gị ebere ma ọsọ n'igwe taa ka nchara dịrọ na anyị iyi irubeghe na-enye poison na-akparị ahụ gị bụ Mpachi bụ nna mekwa anya ị na-enyekwa poison ị na-enye na-emekwa ihe na-eme bife inye mmadụ poison chukwu onye aka obodo osi ọ sị gị na o si ọka etiti gbawarụkwa maka nwa anụ na ntị lụọ na nlọ chee n'echiche akọta ya n'akụkọ eji gbagbute nwa nnụnụ nne ya efewarụ ajụ esi n'onwe onye ọka etiti inye poison maazị nwa gị isi inye gị poison lube ebe ọka etiti nọ jedebe na Nnobi Nneọkwa Nnewi Igbo Ukwu Ishida aka ọkwa Abatete enwekwara ihe bụgide gị bụ ọka etiti nye ndị ọka etu poison ịma ọnya mbụ enwekwa respect enwero manners and mannerless na ya oru onye obodo ya anụ from me onye obodo ndị elu gị ije maka tupu ị ga-enwe nsogbu n'obodo a tijalụ ijeri m ije mgbagharị dị nsọ n'obodo a ifuo chebọsọ gị na-eji ije taa mụ gị na-eyi egwu gbafu ebe a afụrọ m ilu gị tinyelu etichalugo m who are you who born you abụ abụ onye obodo na-ata arụ na-abụ nwere ife ọgwụ gị na-eme m kwetago ịmara ebe na ha si aga Emmanuel Gabriel Eje Michael St. Anthony dị Asọ Maria Goratifa St. Albert St. Gilbert Archangel 21 elders kwụ m n'azụ eje onye ọgwụ ego obodo na-awa nsọ akarịgo m egwu onye obodo oyibo obodo Chineke agwọ ọsọ kwuru ya 10,000 shall fall by my right 20 million by my left onye obodo a na-etiwa nwa chi na-agwara anụ nke mbụ n'ọka etiti o mewe ife na-aga ịsọ ịmakwa ata na afụ nwa eze